amaghị m ife anyị bụ ndị na-afụfe niile na-eme agha ibi n'oge ahụ a nụrụ agha anya Kwäshiorkor eso m eje ekele nne Kwäshiorkor na be ndị ezekobe anyị na-agbata oge ahụ anyị adịghị akwa oge ahụ ama nọ n'ilo na-ama be nna ya owo ndị amị bịa ịchụ amị bịa ịchụ akpụkpụ ụlọ jekwa ụlọ ma ankụl na ndị amị bịa na osi ụlọ makpụ ọhịa ihe na-arụ that time o nwere oge n'ala Igbo na Igbo culture a na-ebi nwaanyị ugwu and kedu ihe mere eji kwụsị ibi ha ugwu? Yes, n'ala Igbo mgbe gboo a na-ebi nwaanyị ugwu bido nwaanyị ugwu gịnị nwe emechi achọta na ibi nwaanyị ugwu a nọ na-emesi ọnwụ nwaanyị mfe anyị nwe mmasị na nwoke nne ka anyị ebegide ebepụ ife niile na-eme atrat na nwoke ekwụsị ibi nwaanyị ukwu n'ala Igbo ka nwaanyị woo ya dị na ka ọma nnọọ mmadụ ka a na-emekọ ọnya bụ ihe kpara eji kwụsịzi ibi nwaanyị ugwu n'ala Igbo. Ka ihe kpatara oke ejigo ebibi ebibe ka e wee ịkọtụnata ụmụ nwaanyị ị na-ahapụ di ejegbu onye ọzọ anya ha megide fona na o nwekwara side effect woche nyekwazie kịta wesi na hapụzie na amanwanyị ka hapụ etu osi natural. Ọkwa nwere mgbe n'ala Igbo a na-adị onye mmụọ ejima egbuo ha ọ na entire Igbo ka ọ chọ ka emere nya bụ ihe ka some part of Igbo kọwalụ mmụọ akọta nwere mgbe nọ na-amụ ejima na-egbu ejima ka ihe kpatara eji egbu ejima ọ n'Igbo ka ọ chọ niile ka a na-eme emere na zugbo Igbo niile mgbe gboo nna anyị fa ọ na-agba mmụọ ejima kasị na-arụ mere arụ kịka ma esi dị ime isi onye mụta ofu na nwoke ụmụ na-abụ o mere arụ ihe eme bụ egbu dị ofu ọntị ndị ọcha webata wotere anyị ife ụzọ a na-akpọ civilization gwekwa anyị n'ibe na ụmụ mmiri nọ ife chigisi kpọde n'afọ nwaanyị ka o si wepụta wụ na akwa ndị mmanya nọ ngozi Chukwu ọgwụ wụ na akwa ndị mmanya si hapụ ihe na-egbuzi onye mụrụ ejima nọ ngozi ka ọ bụ si hapụ ya o tegịta ife ndị mmanya gọtazi ya n'eziokwu ndị ọcha mere eji wee kwụsị ya ha butere anyị civilization ife ụzọ ha na-eme atọfe amaghị ignorant so onye mụrụ ihe dị ka ịtọ egbusi ebu hapụ ofu ya bụ ihe dịkwa egwu. Anụ na mgbe anụrụ agha Biafra na-egburu millions of Igbos na Zenda ndị Igbo egburu ka nkụ so ma properties ha emebisiri so ichere na ọ bụ na ọhọ ihe ahụ mere mgbe ahụ na the population reduce iche na Igbo aka dị more powerful now even in population. Yes, ana m eche maka na anọwa ọgụ a na-akpọ Nigeria Civil War agha Biafra ọ ndị Igbo bụ ọnụ na-ekwu na Nigeria ọ ndị Igbo bụ ndị nọ na gọọmenti key position ma na amị ma na edukeshọn ma na azụmazụ ahịa ọ ndị Igbo bụ isi anụ ife asụ ihe wutere agha maka anyị bịara ndị ọda tribe na-enwe nteji anya n'ebe ndị mmadụ like nna Ojukwu a na-akpọ Louis Ojukwu nya the first African millionaire magnet transporter. Then Nnamdi Azikiwe bụ first person. So ndị Igbo ndị ebe na Nigeria ha ndị Igbo the whole scene of Nigeria by ndị Igbo agịrị nsị first Nigeria general. So ndị Igbo take over ibe niile a na-eme anyị wụbata before eme coup emere ọ ndị Igbo mee coup
no nje ami me ku ejide ndị Igbo shiwa ugwu Hausa ndị Igbo bajetere na ata from Benue akpụtu ha nwa ndị ime awa ha afọ egusi ndị Igbo ndị Igbo nna anyị bụ Ojukwu bụ gọvanọ Eastern Nigeria onye ọma eme ekwu na ya n'ọgụ adị Ojukwu na asị na ọgụ siri ike ọgbado wizi eme asị ka enwe peace ka ejewe udo jee Ghana butie ego nwaanyị na Nigeria side Ojukwu na ndị Biafra side jee Ghana eweje obodo akpa abụli ekpechi ikpe ewekwu osi na etu Nigeria si dịka ọ dị mma bụ na enwe confederation ndị Hausa na ebe ha na-achịbe ha Yoruba na ebe ha na-achịbe ha ndị Igbo ebe ha na-achịbe ha at end of year iweta ife ịpụta na be gị what of federal revenue ekwuchia ekpe gwa atata ebe a gwa nchenji ya si ekpe ife kwuru Ojukwu si na ọ na-abụrụ we stand maka Ojukwu bụ very gentleman ya gị na-akwụ okwu isi na ekwu na ya isi na na-eme ka ibe na-edobi o si na-ekwe ha ekwe ọnọrịa ọgụ anyị ọdọ ụfọdụ ndị mgbaji ya na-agatacha Ojukwu asị troublemaker Ojukwu abụ troublemaker Ojukwu bụ a very nice one being mana ife iwe bụ na gị na-akwụcha iji ije etobi ọ ga-ekwe ọ ga-emesi ya nkwugwu ya eme na ịbịa bie kama n'ọgụ so ewuche gbuo ndị Igbo mesịa prọpatị ndị Igbo na ego ndị Igbo niile n'iyi emealụte nọcha agha osi na agha abụ n'obi ụtọ n'ụba nkwichi na ga-enye ndị Igbo na ga-emeten 3R reintegrate reconstruction and 3R ka o minụrụ ndị Nigeria gọọmenti kwete na emere ndị Igbo ma enwe ife na-enwe ka mere eme ife meziri bụ ndị Igbo na ha nwere 100 million na bank imete million imere 500 pounds anọcha meeting osi na onye Igbo na 20 pounds ego ndị Igbo nwe na bank ịbịa kama enye ego nwe na bank asị na-enye Igbo level 20 pounds ndị Igbo ego ahụ ụfọdụ nata Lagos ụfọdụ ugbo ọsọ ibe Lagos bịakwa trọk na shop ụfọdụ ya moto na-amaka n'ọtọ ụfọdụ lụba fọkụnaiza mmadụ ka Joshua Glo na fọkụnaiza na mkụkọ siwale o sepụta ego ndị ụfọdụ ndị Chikegozie nwe foresight nwere ndị ọcha na-asa bifo jee n'obodo Igbo yọọ ndị ọcha gwe ha kredit ụfọdụ ndị Igbo si na kresta ọp omekwa ife ọ bụghị agha ha anụrụ kịta na Nigeria bụ ndị ịtụrụ ha ndị Igbo na education na commerce and otherwise with population self and obodo ndị Igbo since then nchọrọ agha ndị Igbo zada mgbe ụmụ too much ebe mọzụ ụmụ ya na-etọ ma olden days ndị Igbo amụ 8, 9, 12, 10 nchọrọ agha ahụ gba ọsọ nweta experience nye ndị Igbo enwetara ego oji ana Igbo jee lụọ ụlọ be nna ya maka echi enweta ego ọrụ na bifọ ha na obodo obi so ọ bụ agha ahụ ndị Igbo aka population mana na I still believe Igbo ka population na Nigeria other tribe bụ Masland ma enwe people like people in North enwe ha na ma enwe mmadụ mana Igbo enwe ha na ma enwe mmadụ so I believe Igbo ka population na Nigeria kata onye akpata na-ekwe ha eme census purely census ka ama ndị ka na population mana ebere Igbo ka population maka dis election emere gosiri maka ihe emere gosiri bụ na abịa na Igbo nwe 2 million vote abịa Lagos a Igbo after the indigene ndị Igbo majority tribe na the whole Nigeria and get population ndị Igbo niile bịaju na outside Igbo land so ebere Igbo ka na population na Nigeria na ọ bụ na-enwe genuine census ihe afa na Igbo ka mgbe ha anụrụ agha ahụ one ka ya dị mgbe anụrụ agha and inwe ike ịkọla anyị experience inwe mgbe ahụ yes mgbe anụrụ agha adị m afọ itenaanị ga-anụrụ agha ịmara gị ihe amaghị m ife anyị bụ ndị na-afụfe niile na-eme agha ibi n'oge ahụ anụrụ agha anya nkwashi akọ eso m eje ekele nne
Kwäshiorkor na be ndị bara ndị ezokobe anyị na-agbata oge ahụ anyị adịghị akwa oge anwa ama nọ n'ilo na-ama be nna ya owo ndị amị bịa ịchụ amị bịa ịchụ akpụkpụ nwunwu jekwa ụlọ ma ankụl na ndị amị bịa na osi ndụ mkpụkpụ ọhịa ihe na-arụ that time ma oge ma ọ ebutere liv anyị so ndị na-eje ebe abụrụ relief anyị bute from Gabon so agha anụ agaghị ebufe ka ndị Igbo nụrụ agha afụfụ maka ndị Igbo enweghị ngwa agha eji anụ ọgụ ndị enwe ndị enye anyị nne agụụ na agụ anyị ma onye agụụ na agụ onye ife ọ ga-emenụ so a nọrọ Chineke ụdị agha ndị Igbo nọ ka anyị bezi anya ọzọ nchọkwa m witness ya ọhịa ka ọgwụ ya bụ ihe dị terrible agbu mmadụ adịgbu mmadụ na-atasị na ụzọ ụzọ dị na Abaga a na-agbajesi adịbụ ka anyị jee ata ebu ozu ma bata ebe anyị egburu egbu na-abata agba egbe nke aga enihe anakwa so amaghị ife ga nụrụ agha anụrụ bụ agha anụrụ masị na otichi ndị Nigeria sens tichikwa ndị Igbo sens maka agha anụrụ ọhụ ndị Igbo kọsụ agha na ọ bụ na gwa mkpọrọ ife agwara ya abụri n'omere abụri akọd n'omere obe ananụwa agha gịnị ka agwagwa na abụri akọd bụ na erisi ife a ga-eme ka udo wụọ dị Odugwu si agwa na aga abụ onye isi na-atụra na rank ka gwa m Lieutenant Colonel Odugwu Lieutenant Colonel ma level nwere senior Lieutenant Colonel Odugwu senior Lieutenant Colonel gwa bụ nye Lieutenant Colonel ya n'ihe mem ọ bụrụ na ọ dịghị etu a na-ejezi na Lagos nwa as head of state mana na-enye ya ọbụla autonomy abịa na Eastern region enye autonomy ndị Igbo na-ebe na ihe so ha nwee ndị amị ga nwee polisi nke nwee fenye nke ha ebe Western steeti ndị obe nwe autonomy nke ha nwee amị nwee polisi nke ha ndị Igbo ese nwe nke ha nwee polisi nwee amị nke ha etu esi nwe mma na Eastern steeti ndị Igbo bute mmanụ a na-eche ego na-aba at end of year mfe akwụkwọ some particular percent to federal allocation. O kwere asa na akwụkwọ maka Nigeria ndị adịbasa kpọọ ya bụ esi ọmụkọ mmiri ife a ma o mee ya na onwe pọwa ngwa wosi na-ekwere otu wosi nọ on abụrụ we stand no going back ngwa wosi na Ojukwu na-emesi ike na a ga-ese ndị amị ka e nweta Ojukwu n'aka ndị amị ga ese nweta Ojukwu ọnya nya ha ejisi ndị anọgide nọ 3 years ebe eji ka nweta Ojukwu n'aka anọgide nọ 3 years ka ọ tịrị ka anụrụ ọgụ ya for 1967 to 70 ka o biri a sịkwana kịta na Biafra ọ Nigeria kedu nke iweji kedu nke iferfal Nigeria ka akwụkwọ n'anyị mma na amarụkwuo maka one Nigeria ka a sị na amakwu dade amarụkwuo a na-emefe ọfụma ndị Igbo ifukwo na-achọ ọnụ Biafra ka na-eme na ndị Igbo na-ewu iwe na-eme ha mmegbu ada emefe ọfụma ka gị na mma esisi na ọgịna mmadụ n'obodo nwe nwanne azụ ọchịchị prezidensi nwanne win onye Igbo win na ya nye Chioma Mesa ekwenye onye Igbo isi ojii polisi ekwenye onye Igbo kipu ojii ekwenye onye Igbo ibesi na bụ ofu ọ bụrụ na ịmụ n'ọwa ọkụ ka hapụ anya ka a naba jee mee sabisha kọntrị mezie eto ga-adị mma maka na Nigeria fọdụ wọk na baya wọk nke iche kele selekshọn mere atụ ya vootu ndị maje okenye ma ụmụaka ma ndị agha adịghị ji akwụ n'ahụ mmiri macha ha atụcha vootu tụrụ acha vootu iji elekshọn mebisịa otu onye chọrọ obi dị mmadụ mma onye pụta eji egbusi mara egbu ma Nigeria obi dị mma maka onwe dị happy with Nigeria anyị bụ ndị a na-achị achị anyị dị happy ife na-eme maka ndị mara nwụ n'agụụ people na-adanye hunger di na nwunye na-agbaghasị maka na ego bụ na di na nwunye na-ebi n'udo ego adịghị di na nwunye ama ebi ọfụma ezinụlọ na-ese okwu
duta ego so ọ bụ na ha ndị na-abụ na ekwe ha meni ha kesakwa ma na ma ọ mfe eme ife ekwu restructure competition all this competition onye ka na-akpọ restructure onye ga-ababata na-akpọ restructure ọ na-eme kịta ana Igbo ndị Igbo na-enwe panka na panoye na ama panoye fa na-ele na-akwụ federal gọọmenti ego na ihe moto ndị Yoruba a na-azụ koko na-ele na-akwụ federal gọọmenti ego na senta ndị Hausa a na-azụ ganot ibe ejima ha a na-ele a na-akwụ federal gọọmenti ego at end of it udo ya adị president Nigeria bụ Ilaka Ijebe so onye kpatara ndị Igbo ji ayọ na ọ na ha chọrọ Biafra nọ na-eme ife niile ọ dị ịkwụ enwe equity and justice ndị Igbo enweghị Biafra eme ndị Igbo like ka ibe ntụ Nigeria nọ ka eme ife ime ka emere ibe obi adị ya mma na nje kịta tasa Igbo sọ Igbo m na-apụta asị ndị Hausa apụta mụsọ ndị Igbo ha apụta asị sọ Igbo bụ ndị mgbere interest of Nigeria sọ Igbo bụ ndị na-eje obodo hapụ obodo fa eje obodo ọzọ lụọ ụlọ na-apụta asị na-edebe obodo ahụ mana ndị atara badekwe abịa n'Igbo develop badekwe abịa alụ ụlọ ndị Igbo rụọ alụọ n'obodo ha bụ obodo ana Igbo ndị elu n'obodo ha na-ewekwazi iwe gbọ iji ebe develop be anyị kwa na ndị Igbo bịa ka ha bịa ka eme exhibit their potential mma nwe potential come to you tap it ọha nke na how to imezi his point to you maka Nigeria kịta ịka Nigeria kịta ewepụ ndị Igbo kịta Nigeria kụrụ azụ even some people na-ekwu ya one man from north ọgwa Buhari na o mekọsịra ndị Igbo Nigeria kụrụ azụ ya anọ nye gbu gọọmenti Buhari echiri ọchịrị ọsadara anyị ndị Igbo gọọmenti kụrụ azụ echiri Igbo ha chịrị bụ disaster so ama yakwa onye isi afọ achị ọfụ na-agba mbọ mee ndị Igbo impress ka ife dịrị maka ọchị aga ọfụma ọ chọrọkwa nọ ya eto la nọ Buhari anyị nnekwa ọnụkwa ime Buhari nọrọ Nigeria osiri Nigeria backward 20 years back etubasi western Nigeria 20 years back enwe development so even na ya ha bụ ndị na-achị Nigeria na ndị Igbo be for peace ndị Igbo nọ for pieces ndị Igbo adị achọ nsogbu ịwa ọchịa dị okere ma na-akọwa Nigeria nwe nke Igbo adị involved other tribe ihe ndị Igbo maọbụ inye avenue ka o meke ụlọ ihe ọ na-elezụ ha na-azụ chọrọ ego nyoja ya enye ụmụazị nne osogo na-azụ adrag presidency ọ bụ na Nigeria dị mma onwe Igbo na-eji achọ na asọrọ mmadụ na Nigeria dị ma ndị Igbo chọọ ka ha bịa gosi their potential to Nigeria ka enwe changes ebe ọ na-afọ na-achị anya obe na ihe nefe ka ndị Igbo tara ka a marakwa mfajọ onwe ife na achọrọ ihe dị mma onwe ife ọjọọ bụ na mana nwe ife ị na-ebido emete nchi oge ka mme ka ịtara akwa nye nekwa m ejọ ịchọrọ udo ịchọrọ peace ịchọrọ progress so ana m ada tribe tribe n'afọ a n'ife a na-ekwu ha bụ nke ọgwụ nnefa na ndị Igbo bịa for peace na ha chọrọ mkposa na ndị Igbo bụ ndị bụ Nigeria n'obi kara tribe n'ife m na-ekwu